oge nụrụ ka ha na-ekwu sị n'ụlọ Chineke n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge olileanya nke onye nzọpụta. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji were sọpụrụ Onyenwe anyị, iji were fee ya ofufe, iji wee kenye maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewelu onwe anyị, na-ewelu atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka ya bụ Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka arụnatazi ya n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Na ọnụ ụmụnna m, emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasịrị ukwuu. Nye aka njayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụ ụwa Chukwu anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Ka anyị yọọ. Chineke, biko were amara gị ujuo n'obi anyị. I sitere n'aka mmụọ ozi zitere anyị ozi ọbịbịa nke nwa gị. Mee ka anyị site n'ahụhụ na ọnwụ ya were bata n'ebube nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Maịka. Lee ihe Onyenwe anyị kwuru: gị bụ Betlehem Efrata, ịdị ntakịrị karịchaa ọnụmara niile nke Juda, na gị ka esi amụtara m onye ga-achị achị n'Izrel. Mbido ndụ ya sitere n'ọkpụ toro ọkpụ. Ya bụ, Onyenwe anyị ga-agbaketa ha azụ ruo mgbe nwanyị ahụ dị ime mụrụ nwa ya. Mgbe ahụ ka ụmụnne ya fọdụrụ ga-alọghachi azụ bịakwute ụmụ Izrel. Ọ ga-eji ike nke Onyenwe anyị
jirikwa ebube eze nke aha Chineke ya guzoro n'azụ igwe atụrụ ya. Ha ga-ebiri na-enweghị nsogbu ọbụla, n'ihi na site oge ahụ gawa, ọ ga-eme ka ike ọchịchị ya rute akụkụ ụwa niile. Ọ bụ ya ga-abụ udo. Okwu nke ose bụrụ ụwa. Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nwee nzọpụta. Chapụta anyị. Chineke ndị agha, kpọchie anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nwee nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, anyị wee nwee nzọpụta. Biko, onye nche nke Izrel, tọọ ntị n'ala nụrụ olu anyị. Si n'oche eze gị ebebe iji ndị mmụọ ọma gbakwasị ụkwụ chawapụta. Kpalite ike gị, bịa zọpụta anyị. Chineke nke ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nzọpụta. Chineke nke igwe ndị agha, anyị na-arịọ gị, chee anyị ihu ọzọkwa, si n'eluigwe ledata anya n'ala ka ịhụ. Bịa leta osisi vaịn nke a, chekwawa ihe iji aka nri gị kụnye n'ala. Chineke igwe ndị agha, kpọghachikwa anyị azụ, mee ka ịhụnanya chukwu anyị wee nwee nzọpụta. Ka enyemaka gị nọnyere onye ị họtara ahọta, onye i jiri aka gị nye mgbasi ike. Mgbe ahụ, anyị agaghịkwa ahapụ gị ọzọ. Nye anyị ndụ ọhụrụ, ka anyị wee na-akpọta aha gị. Chineke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ịhụnanya pụta anyị, ka anyị wee zọpụta. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'ihi nke a, mgbe Kraịst na-abịa n'ụwa, ọ sịrị Chineke, ọ bụghị àjà na anụmanụ echere n'ihu gị ka ị chọrọ, kama otu ahụ ka ị kwadoro m. Àjà nsure ọkụ na àjà eji ebupụ mmehie adịghịkwa atọ gị ụtọ.
mgbe ahụ ka m ji sị, Chineke, lee, abịala m ime uche gị dịka edere banyere m n'akwụkwọ nsọ. Ihe mbụ o kwuru bụ nke a: ọ bụghị àjà na anụmanụ echere n'ihu gị ka ị chọrọ. Àjà nsure ọkụ na àjà eji ebupụ mmehie adịghịkwa atọ gị ụtọ. O kwuru otu a, ọ bụ ezie na a chụrụ àjà ndị a dịka izu si dị. O kwukwara sị, Chineke, lee, abịala m ime uche gị. Nke a na-egosi na Chineke ewepụla àjà ochie mbụ niile, were nke abụọ bụ àjà nke Kristi dochie ọnọdụ ha. N'ihi na Jesu Kristi mezuru ihe Chineke chọrọ ka o mee. O mere ka anyị si na mmehie dị ọcha. O mere nke a site n'iche ahụ ya n'ihu Chineke dị ka àjà naanị otu mgbe. Okwu nke osebụ ụwa. Abụ m odibo nwaanyị nke osebụ ụwa, ya rere m ka ị siri kwuo. Onyenwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. N'oge na-eteghị aka, Maria biliri ije gaa n'elu ala ọsọ ọsọ ruo otu obodo nta dị n'ala ugwu nke Judia. O wee banye n'ụlọ Zakaraya kelee Elizabeth. Mgbe Elizabeth nụrụ olu ekele Maria, nwa o bu n'afọ wụliri elu. Elizabeth wee jupụta na Mmụọ Nsọ. O wee welie olu ya tie mkpu ọṅụ sị, ịbụ onye a kachara nye ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Nwa ahụ ị ga-amụ bụkwa onye a gọziri agọzi. Olee ebe ka nke a si ru m na nne nke onye nwe m bịara ileta m? N'ihi na lee, mgbe olu ekele gị dara na ntị, nwa nọ m n'afọ wuliri elu n'ihi ọṅụ. Oziọma nke osebụ ụwa. Jizọs bụ Chijimma jide ji n'aka. Jizọs ịbụ Chijimma jide ji n'aka. Onye wanyere
nyageri yo wanye n'ụmụ ka m rie. Onye wanyere o nyageri yo wanye n'ụmụ ka m rie. Jizọs bụ Chijimma jide ji n'aka. Jizọs bụ Chijimma jide ji n'aka. Onye wanyere nyageri yo wanye n'ụmụ ka m rie. Onye wanyere nyageri yo wanye n'ụmụ ka m rie. Amen. Keke unu mee. Ọ dị mma. Uche ka ebe ụmụnne gị nọ. Okay, Nigeria. Okay. Tata bụ ụka nke nọ n'oge olileanya nke ọmụmụ nke onye nzọpụta. Ọ bụrụ na unu chetalụ n'izuụka gara aga, ọkụ nke nụnwa adị enwu. Sọsọ nke nwu n'izuụka gara aga bụ nke a na nke a ji eme Gaudete Sunday. Gaudete Sunday was praises, rejoice. Nke anyị kọwala ọfụma anyị wee sị kedu ka anyị ga-esi wee na-enwe aṅụrị ebe arụ afọrọ anyị, ebe anyị nọ n'afụfụ. Anyị wee sị na ihe akwụkwọ nsọ ji wee sị anyị nwebe aṅụrị on this day bụ because we are people of hope. Na anyị nwere ebe anyị na-enejele anya, na enwere ebe anyị na-eje, na enwere onye na-achọ ịbịakwute anyị na afịa bụ Emmanuel. Ihe ọ bụ pụtara bụ na Chineke nọnyere anyị. And if God is with you, who can be against you? Ọnya ka ụka ji esi anyị rejoice on this day. Then n'izuụka nke a bụzi the last Sunday of the season of Advent. Ọnya ka eji tinyetọpụ ọkụ nke nụnwa iji wee gosi na anyị abịabago na ngwụcha oge olileanya, maka na Saturday na-abịanụ ga-abụ 25th of December. Ekwesịrị inwe na chọọchị ụfọdụ enwere ọkụ white dị n'etiti. The candle white ahụ na-egosi the birth of the light, na ife ahụ abịakwutego anyị anife, na okwu ahụ wee arụ o wee bụrụ mmadụ, ọ dịka mmadụ iji wee zọpụta mụ na gị. Ya bụ na tata bụ izuụka nke nọ, ọnya mere ya bụ ọkụ nke nọ ji wee na-enwe ugbu a. Na kedu ihe ụka na-akụzi? Inene ihe ọgụgụ niile agụgasịla anyị, ị nwere ike ịmụta ọtụtụ ihe na ya, mana so ofu ebe m chọrọ ka m nwalụtụ aka, while you also process other aspects Chineke chọrọ ka mụ na gị mụta tata bụ umeala, humility, umeala. Gịnị bụ umeala? Gịnị bụ humility? Ị na-anya n'akwụkwọ nsọ, ịbanye na Old Testament, ị ga-afụ na ofu ihe selu mmadụ na Chineke okwuri nne bụ gịnị? Pride, ngala. Maka na akwụkwọ nsọ si na ngala bulu ụzọ gị na-eme ọdịda esolu ya. Ngala bulu ụzọ ọdịda esolu ya bụ ihe butekarịchalụ ọgbaghara n'etiti Chineke na mmadụ bụ ngala. Ka anyị nene na Old Testament, ọ na nkụzi akụziri ndị ma gụtụrụ history of the church, ewekwuo na enwelu onye angel a na-akpọ Lucifer. Angel onunwa bụ Lucifer, ka esi kọwa na the history bụ na ọ bụ nya makalichalụ ndị mmụọma niile nọ n'eluigwe. Enwela nje Michael, nje Gabriel, nje Raphael, ọaka nje Michael, Gabriel, Raphael, Uriah. Enwekwa so many angels, mana Lucifer was the greatest of all the archangels. Anọbịa dị mmari nne nwee ike rinne Chineke nye ikike ọkankụ. Lucifer at a point nekatazi onwe anya wee sị na ebe ya nwere ike niile a, kedụzi ihe melụ ya ga-eji wee na-efe Chineke ofufe? Isizi na ya ma efezi Chineke ofufe,
Chineke wee weli iwe ihe Lucifer mere welu chụpụ ya na n'eze n'igwe ebe ọ na-eje ozi welu chụdata ya n'ụwa anụnwa mụ na gị na ya. Ọ bụ ya bụ ngala Lucifer n'ebe ọ na-alụ Chineke ọlụ mere mụ na gị ji wee nọlụ n'afụfụ wee luo tata, bikos na ọ bụ Lucifer ahụ bụ ihe butere mụ na gị afụfụ na ọnwụ. Ọ bụ ya butere mụ na gị akwụkwọ nsọ ji wee sị that the devil is prowling round like a roaring lion seeking for someone to devour. Akwụkwọ nsọ sị gịnị? Stand up to the devil strong in faith. Who has become that devil? Lucifer. Maka ngala ị bịakwa na Genesis, na mbido Genesis, egosikwa anyị maka Adam and Eve. Mgbe Chineke kechalụ ha, o tinyere ha n'ogige nke aṅụrị, the most beautiful place you can ever envisage. Chineke na-abịakwute ha, ha na Chineke na-akpa nkata, ha na Chineke na-anọrị. Mana at a point, ekwensu bụ Lucifer ahụ bịakwute nke nwaanyị wee sị ya na ọ bụrụ na ilie mkpụrụ osisi asị unu eli na anya unu ga-emepe, you will be wise, you will be strong, you will be powerful, na ị ga-enweta ihe niile nọ n'ụwa. Nwaanyị wee sị so na ị nwetazie ihe niile na ekwensu asị m na Chineke enwezi ihe ọ ga-abụrụ gị n'anya, because you can now tell yourself what to do. Nwaanyị taa mkpụrụ osisi. Akwụkwọ nsọ sị na mgbe di batalụ, ọ kọwakwalụ di emegide di taa. Mgbe ụfọdụ ana m afọ ebe a na-eblame ụmụ nwaanyị for that, but I don't agree to that. Ihe njija agree to that bụ na nke nwoke bụ onye izizi Chineke kelụ, anọnya bụ onye izizi Chineke gwara ihe ha ga-eme tupu eke nke nwaanyị. Ịgwazi m na onye bịazili n'ikpeazụ bụ onye gwazili gị ihe ị kwesịrị ime bụ ihe Chineke chọrọ. Asị nke nwoke ahụ uche dịkwue, kama na ọ na ọfụkụziri onye nyere ya aka enebụlụọ ya ọfụma, o wee mee gịnị? O wee mee ya. Nke nwoke wee daa. Gịnị melie? Sin of pride. They want to be like God. Ngala. Inekwa anyị na-agbadata ihe dịka na Genesis chapter 11. Ị ga-afụkwa ebe ngala nyekwalụ nnukwu nsogbu n'akwụkwọ nsọ. At a point, human beings wanted to be like God. Ha chọrọ ka ha lute ebe ahụ Chineke nọ, ka ha fụ Chineke. Obulu mmadụ ka mmadụ si eche echiche. And they started to build up the tower called the Tower of Babel. Ha lụgide tawa anụ, alụgide tawa, alụgide tawa. Tawa gbagolu. Chineke nenekata ha sị, negode ka mmadụ si ezuzu. Negode ka echiche mmadụ dị. Mana gịnị mere na anya dị echiche ọfụma maka ngala ka ndị nwụọ ịmakwa onye mbụ. Onye mere na anya dị echiche ọfụma. Ha alụgidezie ha, Chineke wee sị ka a kụzizielu mmadụ na ọbịa bụ Chineke ji ike niile. And God destroyed the Tower of Babel. And one of the ways Chineke will destroy the Tower of Babel bụ nobody sila asụsụ mmadụ, because at that time onye ọbụla nọ n'ụwa na-eme gịnị? Na-asụ ofu asụsụ. Mana Chineke abịa bụrụ ụzọ gbuwasịcha asụsụ ha. Ya bụ na Okeke na-agwa Okafọ ama aghọtazi ihe ọ na-ekwu. Ana ọ bụrụ na aghọtarizi ihe unu niile na-ekwu, unu ka ga-alụtọwa. Unu ama alụ maka anyị na-akọ nke onye a na-akọ nke onye a na-akọ nke a. Enwere ọzọ onye ya na nwanne na-ekwukwa ofu ihe. And that was why there was a total disintegration of language. The negodi languages niile nọ n'ụwa. Spanish na-asụ, Creole na-asụ, Patois na-asụ, Igbo na-asụ. Ịbatakwuo n'Igbo anyị, enwere Igbo ọ ga-abịa ịbata ịmanụ dị ihe onye Igbo nwanne gị anya. Igbo anyị na-ekwu Igbo. I remember the first time in my life, Njelo Abakaliki. I was still in secondary school. Na boss nọ, onye mụ na ya nọ n'akụkụ. Ịmago ndị mmadụ nya mechi window. Nsị a mepenu window a ka ikuku na-abata na moto. Nwaanyị wee sụọ chakwa. Nene, ha na-ana Igbo. Nene, anụrọ dị m ofu ihe nwaanyị na-ekwu. Mụnwa na-ekwu nke m, mụnwa amagwo ma ọ na-anụ nke m na-ekwu. Onye a na-ene n'ibie ihe mmazi bụ nsị oke. Hapụzi anụ window ka m zuo ike. And even in Nigeria, about over 400 and something dialects in our own little country. You can imagine so many other countries. Why do we have that? Because of pride. Ịbanye n'ihe ọgụgụ nke mbụ ewetara n'akwụkwọ nke Maịka kọwara wee sị na ọ bụ obele obodo, the little town of Judah ka Chineke ga-esi wee bịa. Enwegasị Benjamin, enwegasị other tribe, because ha nwere 12 tribes of Israel.
mana out of that 12 tribes kedu ebe Chineke je weta nke pekarịchalụnụ nke nwere ọdị ihe eji eme nke aka Chineke ji wee sị n'ebe ahụ ka nwa m ga-esi wee pụta. Ọ bụrụ nke nnukwu, God doesn't care who you are. God doesn't care how tall you are. God doesn't care how smart you are. God doesn't care how much money you make. God doesn't care about all that. What God cares is about your spirit. What is inside you. Who you are. Onye Chineke care. Ọ bụrụ na onweghị ihe o ji how beautiful we tend to be or the number of chief titles anyị kpokọcha n'isi. Onye bụ chief, doctor, and all that. Gịnị mezie? Kedụzi ihe anyị ji ihe ndị ahụ niile were mee gịnị mepụta? Onye bụ ihe Chineke kere for. Onye bụ ihe Chineke na-ene anya. Wes na ọ na-abụ nchọnchọ obodo ka Chineke si wee wepụta nwa ya. Ịbanye n'ihe ọgụ nke abụọ, o gosipụtakwa anyị ọfụma na Jesus Christ, even though he was God, submitted himself to his Father out of humility. Umeana abịa n'oziọma egosi anyị ebe Elizabeth jupụtara na mmụọ nsọ, onenekata obele nwanne nwaanyị ọsị ya na ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, onye kwanụ ka m bụ na nne nke onye nwaanyị bịara ineta m. Just look at those words of humility. Imagine ọ bụrụ gị bụ Elizabeth bụ ada nne Mary, nchọnchọ nwa nne gị jelu bịa na be gị, ị na-asị ya onye kwanụ ka m bụ na ịbịara ineta m. Ọ dị possible? Kama ikegodi ọkpọ n'isi na sinsi ọta ka ịma ị ga-abịa, sinsi ndị ime nwa 6 months kịta ka ọ dị iwe na-abịa kịta nwatakịrị a. Mana o wetụrụ obi. Humility is power. Humility is strength. Anyị nene na ndụ mụ na gị tata, even n'ezinụlọ, ifu na ihe na-ebute ọtụtụ ọgbaghara na ndụ anyị bụ adịghị umeala. And not because of the humility that is centered in these prayers. Onye mere eji ekpe rosary. If you are na-ekpele Elizabeth a ka ewelu wee tinye na rosary mụ na gị na-ekpe, ekene gị Maria, nke a bụ nke angel kwuru. Ekene gị Maria jupụtara na gracious ebe ọ nọnyelụ gị. And then Elizabeth, etinye nke Elizabeth, ịdị ngọzi n'etiti ikporo niile na nwa ha ibu n'afọ dịkwazi ngọzi, maka na ozugbo unu na-azọbata ụkwụ na be m na nke m nwa bụkwazi n'afọ nke m manilo enu ọṅụ. You can imagine, because of the humility of Elizabeth, ka ụka ji welu okwu angel welukwazi nke Elizabeth ma jia ọkwụnya behind ekpe na rosary. And imagine these two, the word of the angel and the word of Elizabeth, be able the power in the rosary. Maka na ekwusizi anya anyị wesizie Maria dị asọ ya yọbaziala anyị ayịyọ. Ụmụnne m na Kristi, enwere ihe malụ mma n'ụwa ka umeala. There is nothing as good as humility. You can be very, very smart, very, very rich, but if you're not humble, if you don't have access to people, if you don't treat people like humans, if you don't reach out, gwa mmadụ okwu nke na gwa mmadụ ibe gị, no matter how rich you are, that person will not value those riches. Mana if onye dị ezigbo umeala, mala akwụkwọ rinne, maọbụ mee a lot of things, mana nwee ezigbo umeala na ndụ ya, if that he or she can attract so many people to himself or herself, because humility is so infectious. Even in our families, when a man or a woman is not humble, that family will go problem. Mana ọ bụ na nwoke na nwaanyị dị umeala ghọta onwe ha ọfụma, ejiri nwayọ na-aga as a home, as people bonded together, that family tend to last. Ya bụ n'ime onwe anyị ga-ajụ onwe anyị, am I a very humble person or am I a very proud person? Each and every one of us will aspect of pride in us. Mana ihe ga na-ekwuzi bụ, how am I using those pride in us? Is it overtaking me? Umeala Chineke ọ dịkwa n'ime m. N'ezinụlọ gị kwu, ana m eji umeala wele ebi ndụ n'ezinụlọ m ka ana m eji mpako wele ebi n'ezinụlọ m. Enwelu onye ka na-ene nwaanyị ọ na-anụ
ya na nwunye ekwugharị ọnụ otibie ihe. Gịnị ka ọ na-etie? Ọ na-etie obele nwa nje na Naịjirịa je kpọta, ma ọ bụ nwoke ga-anụta nwaanyị na Naịjirịa, ọsọ ịfụ ha nwoke nje na Naịjirịa je tụtụta ebe ọ nọ, ịtụtụtara ya tụtụta. He has become your husband, and each and every one of us, or your wife, each and every one of us bịachala obodo a in different forms, in different ways. And then each and every one of us, when onye kpọtara anyị in one way or the other, it doesn't matter how you came in. Ọ bụgodị nọọ visa lottery ka onye ahụ ji wee bata, enwere onye tinye gị visa lottery ahụ, onye gwara gị na a na-etinye visa lottery, onye directly gị in one way or the other. Somebody somewhere helped you. Etu ọbụla ọdịna. And so in our lives, ka anyị ghọta that humility is very, very important. And ọ ga-enyere anyị aka na ndụ ezinụlọ anyị site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke na ike niile mere n'ikpe na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si mee ihe dum. Si n'eluigwe gbadata. N'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ ọnwụọ enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu nọ, ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ Onyenwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịnọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị iji welu fe gị ofufe, iji yọọ amala nke na-esi n'aka gị bụ Chineke abịa. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. You and I and Uriah. Amen. Amen.
Amen. Amen. Ka anatazi isi anarụnye Chineke ebumnobi ndị ọzọ. Ime nọ n'ebe ahụ ihe mmemme, ime nọ n'ebe ahụ ihe mmemme, ime nọ n'ebe ahụ ihe mmemme, ime nọ n'ebe ahụ. Onye kere ụwa ịnọ n'ebe ahụ ihe onye bụ chi anyị ịnọ n'ebe ahụ ihe aṅụrụ aṅụrụ ndụ ịnọ n'ebe ahụ ihe ike ijaba mba ịnọ n'ebe ahụ ihe ime nọ n'ebe ahụ ime nọ n'ebe ahụ Onyenwe anyị, anyị ewelugo ebumnobi anyị niile, ọnọdụ anyị niile, mkpa anyị niile, nke anyị ji umeala welu na-egosipụta gị n'ụbọchị tata. Anyị na-ayọ ka ichene ntị n'ụlọ ahịhịa anyị ma gbuola anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị.
what Lord has done. Count your blessings, name them one by one, and it will surprise you what our Lord has done. Count your blessings, name them one by one. Count your blessings, see what Lord has done. Count your blessings, name them one by one. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nọ. Dị nwenụ, anyị ji aṅụrị na-ebute onyinye n'ebe nchụaja gị dịka isi were mmụọ gị doo Maria nsọ mgbe ọ dị ime nkesa otu nwa gị. Biko were otu mmụọ ahụ doo onyinye ndị a nsọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere n'onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye ndị amụma niile kwupụtara ọbịbịa ya. Nne ya bụ Virgin Maria ji ịhụnanya na-enweghị atụ buo afọ ime ya. John Baptizim mara amụma na ọ ga-abịa were gosikwa ya mgbe ọ bịara. Ebe anyị na-akwado maka oriri nke ọmụmụ ya, ya bụ Kristi na-eme ka obi anyị ju na aṅụrị, ka o wee bụrụ na mgbe ọ bịara ọ ga-ahụ na anyị ji ebele na ugwu otito na-eche ya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezie nsọ gị na-edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunia n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele n'otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ụnụ niile nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile merụ ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnna anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na oweketa ndụ ebebe ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were egbe ọkụ wee Chukwu nna anyị na-arịọ gị osebụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwa n'anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi n'elu n'ụwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ na nri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, inyela anyị oriri nsọ nke a iji gbaa anyị ibe nkwa nke ndụ ebighị ebi ikwere anyị na-arịọ gị ka otu anyị si na-erute nso na nnukwu oriri nke nzọpụta, mee ka anyị were nsọpụrụ na-eme emume ihe omimi nke ọmụmụ Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Tutu Jesu. Nke a ọkwa biko a ga-enwe second collection first. Second collection. The choir do I now second collection. We still have some trees available for your dedication. They will be lit up until the last day of Christmas season, January 2022. The donation is still $30. If you wish to dedicate a tree, please fill out the form that is in the bulletin. Thank you. Advent confessions. Let us reconcile ourselves with God and our neighbor by receiving the sacrament of reconciliation. There will be confessions here this Monday, December 20th, from 11 a.m. to 1 p.m. and 6 p.m. to 8 p.m. Anyone requesting a Mass intention, please call or visit the office at least 2 weeks in advance. The Mass book for 2022 is now available, and you may reserve Masses for next year. Salve Regina Catholic Academy is scheduling school tours for the afternoons of Wednesday, December 22nd and Wednesday, January 26th. Half-hour time slots from 4 to 6 p.m. Please register to go and learn more about the school and get a glimpse of what it's like for the children. To register, please contact the school at the number in the bulletin cover. Please note that the rectory will be closed on Friday, December 24th, and on Monday, December 27th, in observance of Christmas. Come and join us for our Christmas and New Year's Mass celebrations. Please pick up a schedule in the back pews. Thank you. Tutu Jesu. When the birthday celebrants? Birthday celebrants. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord.
We bless you in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear sister. Happy birthday to you. On the anniversary, they're celebrating their anniversary. Today, Jesus. So, because in continuation of our sharing of our COVID experience, nobody can tell Sir on the front, his own experience of the COVID. Oted Rejeso. Oted Rejeso. COVID is akoga kokoya. And the manama the magnitude of this COVID. It nearly affected every family. All breeze if you can in feso wala. Manapoji fetage. Again, my body. Mo kem guzonga na agwano here. I came second chance. Onyem no hunga guzonga ala chana mana chineke she no ogegerubla. The COVID is in the school system. In the school system. Aya kuja school system anyama how widespread go mark and de payane ga and de ke payane. So many teachers and that are who flew. So I joined a bodega close to the school. I nazo coffee. I nazo tara flu. Angu de tara flu. Mano ne jema anga the transmission motor korako. Yana agana push umwege. But that was COVID affecting a lot of teachers, and a lot of teachers died. My own particular case, it so affected me that I had to go to the hospital, ambulance, I got 2 times. The first time I ordered my hospital, they refused me entering the hospital. But I was down. Seriously down. The second time, again. Again. No, I should go back. They should actually go back because in the hospital, COVID, then it will be worse. But a man, what for the cosmos? Share for the cosmos. Ekulamu. I should know Amagam. What for the Kyrian? Where? So they were praying for me. During this time, do a chair. Uja told me to sleep. But in that mood, Melania come. Here, what can you then do? This doesn't feel like here. I feel all on my own hand. I refuse to sleep. So, but Mama Hono, it may be a graveyard, cemetery. I was visiting every grave. And people were talking to me, come and stay, come. This place is good, this place is good. She know I'm not staying. I'm not staying. I'm not staying. I have a lot of things to do that I don't have time to stay. I continue visiting cemeteries.
The last one in visited. As I was trying to come out, the gate man mentioned a gate. She said, no, you can't close it. My real fence cemetery. I came out. So when I came out, maybe I was crying, serious crying. My family, but I was crying because I didn't know what to do. Until people from everywhere, Tony and Nadia, or everybody from the United States, Napo, I know for Harry, how are you doing? How are you doing? I didn't understand that. I really didn't understand that. Again, Father Cosmos, I'm feeling fine. Then people are, one doctor, my brothers, every minute phone calls from everywhere until they say giving me treatment. And most of the ambulance with my ex-students in Kuchela, Mazi, what is wrong? Mazi is sick. Mazi is sick. Oh, we're going to take you. But come on back. Now that things are calm, Mele, Aleja, and here, I should have the line that separates the living and